Ibondo. Oh, come on. Hey, Miloma. The former President General Adazi Town Development Union, Chief Benedict Edward the CEO, Colonial Group of Companies, and the General Chairman, Adazi Limited. Chief Sonny Adazi, Igolabo, Chiyago, Igbo Etiti 001, Etiti of Etiti, Osofulini, no. Miloma Choko, Ikesinigwe, Akusirachi, many a Kawulegu. Chairman CEO Fabulous Group of Company, Ezana Ezabonono, Ezana Gadima, Ezana Ezekweche, Ezana Silver Jubilee, Yana Nolia, Chief Mrs. Comfort Ojo, no.
Honorable former Councillor Adazi report 1. Adazi and Dim Ikechukwu. Dim Akusinachi. 001 if I go 8th grade. 001 if I go 8th grade. Dim Ohuevi. Dim Mematu. Dim Mematu. Dim Olatu. Ohuevi. Nadazilu. I get it. Even the second level, when I already know I'm not going to take care of myself, and I need to in a lot of I need to over the green of and it's not a cloud. What is it as a can to each body stage? What is it as a can on a year today? What is when I didn't graduate. We very much as no going to go in Korea. That room, I'm not going to my brother, honorable Wisdom, Oko, Reserve again, and I love no, I'm not going no, I'm going to do it. I'm going to come on,
Yende Ikechukwu na Chineke na ebe. You are na media na kaita kubosa na ndi. Aya ndo ka. Ngu ya yebe. Ogo na ni mani. Kaptan ni singo ndi ebe kwa. Ana owe yebe ni ose. You are na kuma Okoye na. It's only God ma Okoye na. When I check, Okoye no go to Allah. Jesus. No. Yeah, I got a Adazi. Very much. Nnukwu. Hi. Emi. Bagote. Nazaro Raposia. Okoye. Chukudebel Aboro. Atorena.
Onye chụja mekene nyari ya anakụrụ nwa ọjị na-ewekwa na nwa ọjị ọnụ nwere ebe mgbe ahụ si na mmiri agbagbo na ndị agụ na pọmpụ na-agbazi na ndị agụ na ọ na-agba fara na-ekwu okwu si na mmepe nna agbakọ ọ na-agwara Chukwu enye aka mmepe ya dị na-egbori ya piji gwugori onye ahụ o mepere ọ na-agbakọ eto ekwure ka ọ ga-adị ajọ mmadụ ama mfụgụ gị na ezinụlọ n'ihe ụka na-aga anyị nwere ndị nọ ndebe gị anyị kwụrụ n'azụ mma nwaanyị agba na ahụ taa mma nwaanyị ebe gị ya agba na ahụ taa anyị na-ekele Chukwu n'ụzọ pụrụ iche anyị na-elu ibe niile n'ebe a ọ ndị a na ọwa anyị bụ usoro n'ọzọ na-eme gịnị na-abịa anyị eze Chukwu jisi ike daalụ ndị apụgasị na nke ahụ nke anyị Icon Foundation ebele nwụ na Chineke eme ebe anyị esite n'ike baa n'ike anyị eto toruo n'isi anyị agha agakọta n'ihu chi gị azụ wee na-asị na Jehova etiri anyị niile aka ya ruo ebe anyị na-eje n'aha Jizọs. Ndị ọma Chukwu Dim Obinakweze Dim Ikesi n'igwe Dim Akusinachi Dim Ohuevi Dim Ohuevi 001 Fadigo age grade 001 Fadigo age grade Iye Chiganga Iye wala iti sewa kita kali na benka. Akata kali. Oke maja. Osa ta. Ona ayo na masin. Mo njo no mazi, ana ma be abata ni. Aya do ma o le te. Ifani ocha. Ani ocha. Na siso, ichie na siso. Ichie na zimuzo, na zimuzo. No. One day I came in my home. Yes, that's Dim, you don't match. Dim, you don't match. Dim, Inakweze. Dim, Akusinachi. Dim, Ikesinigwe. Dim, Ohuevi. 001 Ifadigo. 002. I didn't want to know.
Otego anyị nọ na-eje ozi ọrụ ma ibe anyị ejecha ọgwụ nke n'ozi ahụ asịrị ka ebe etu otu onye maka na chacha kachacha mma di owe ịmara nwanne mara ahụ ọkụ na anyị nọ ebe asị na-agbago na-agbaga na-achụ lọrụ ile ọfụma isi ike kama atụrụ na anyị always do this onye obere ihe mere nnọọ nwanne m ebere obi nwa ọnụ dị na-eme gọma ka anyị na-ekwu okwu ogologo na isi ike onye pụtara nwere onye tuolie nnọọ ya bụ ya o ibe dị mmadụ mma ka eme nnọọ Otimpo Jesus, one man show. Mr. Jude Obianisi, aka Otimpo Jesus. I see no. Hold it, soft. Hold it. No, that one doesn't match. Change it. Dim, Obina Kweze. Dim, Kesinigwe. Dim, Akusinachi. Aina Masale, Ichie, Peter, Opodile, Ichie Zasaya, from Amoji. Zasaya. Kan deme.
Shift back. Yeah?
Na nke a bụ onye? Onye ọnwa agba. Onwe ebe ji? 5,000. Crayfish. Azụ bụ onye? Ihe na-agba. Ọba akị na ihe na-agba. What's the one? 500. No, 500. Ketie. What's sombe? Ona? Egone. 1,000. Yeah. We go to that 1,000. 1,000. Egone. 1,000, 2,000. Ona? Akusinachi, Ima Akusinachi, Ima Ohuebi, Adazi Nnukwu. Yes. The celebrant Odike
Biko, okwu dere na. Onye ọzara nue. Ekpere ka a na-akwado mkpeno. Ekpere ka a na-achọ ikpere. Biko onye ọ na-ekwukwu okwu. N'afọ na-ebi n'eluigwe. N'ịkụ ụbọchị anyị, gbaa anyị mfe anyị, dịka anyị si gbaa anyị ekele Maria. Maria Piazza. Tutto di nna na mara maso. Nna debe nna dị nsọ. Anyị na-enye ekele ọmarịcha ụbọchị tata. Anyị bụ ndị nzọ gbara na ndị enyi na ndị ichi na Adazi Nnukwu n'ọhụ gbakọrọ na n'ebe anyị na-anọ emume Apostolic Center iji wee banyere onye nke banyere n'otu Ọzọ Society mmiri ọma Chukwu Odike. Anyị na-arịọ ịbịa nọnyere anyị ibe niile anyị ga-eme tata, mmemme niile kwesịrị na a ga-eme n'etu kwesịrị na a ga-esi n'ihe ka esi eme ihe na Adazi Nnukwu ka ọ gaa ọfụma. Emesikwa anya ka ịgọzie anyị niile n'ofu, gọzie nwa afọ banye n'otu a ka ọ dịrị ya mma. Ihe ndị a ka anyị na-arịọ Son of Christ onye nwe anyị mere n'afọ na ekele ndị ziri ọzọ, ekele ndị Ifeanyigo women, ụmụada ndị niile bịaranụ ka ewitnese afịa a na-azụ taa. Ana m afọ Adazi Nnukwu ọrụ na-ajụ onye gbakalụ eji azụ afa, anaghị azụ eke, anaghị azụ oyi, anaghị azụ mkpọ, ọrụ afọ ka a na-azụ. Why Afọ in particular? All because na Afọ Adazi Nnukwu bụ ebe Adazi Nnukwu ji wee merụ ya senta. Ifo nwere ifo media ma ife na-agba ifo mmiri aka tizi. Obi ndị Adazi bụ n'afọ aka ọdụ. Ife Adazi bụ ebe Adazi Nnukwu n'afọ aka ọdụ. Afọ bụ ana dị nsọ na Adazi Nnukwu. Ọrụ ka ọgbọtụsa anyị na ụmụaka na Liberty. A kwuru na some years ago, before aka ọkụwa ụzọ ekwuru n'etiti afọ a. And na most importantly na a na-ebu ozu agafe n'afọ. A na-ebu ozu, onye ọna-ebu ozu a na-agafe n'afọ. Ọ ị ga-ejewa obi wee krọsụa. Oruze ka ndị ọgbara ọhụrụ bịara, irizie moto buru ozu. Maka oge ahụ a na-abịa ebi ozu n'ụkpa. Efurula isi wee na-aga, adịghị n'ọfa abọị, wee siri ubi wee gaa. Kịta wee kọtụọ ya bụ ụzọ, afọ abụrụ ọzụtọrọ fe. Tafe ụlọ isi ebe abalị isi nke afọ. So afọ Adazi Nnukwu ọrụ ọtụtọrọ fe. Ejiọzie esi ụzọ ha wee na-agbadazi ebe ọ na-eje. So n'afọ gbanwe Holy Ground. Ibe ndị ọzọ na-afọ ya ga na-akọ wee weta ịmụta. Onye ọ na-eji ọjị. Onye ọ na-eji ọjị. Nzuzo ichi niile. And because of time constraint, kedu jiregodi ya? Udo ka nọ ebe a. Onye udo ka nọ nọ. Wọgwa anaghị anụ, so ọ bụrụ udo ka nọ wọgwa ma nọ. Udoka, ụmụ ife nwoke, kere onye ụmụ ife na nwoke nọ nọ.
Umuife age grade. Umuife never walk in. Maybe I will order. Umuife. Hey. We have a brother in more. I won't have no new Umuife na father than you. Oganiru age grade. You have a man. I have Peter Ezugu. Oganiru ifranya age grade. Kedu onye ifranya na no? Ifranya no ba. Onye abado onye ha na abado ye pere. Onye ọrụ ifranya wo na ifranya. Obi-Wan age grade. Adam Igbo. Obi age grade. Give me your hand. Na fẹ́ dé wọ́n. Oh, they got to get maybe. On the side, they will. Okoye will go. Igobike will go. Ifadigo. Ifadigo age grade work on never. Ifadigo age grade. Oh, they go now. It's a really show. Udobikora age grade. Ikechukwu ndo ha ari ọzọ. Ana award you know na Adazi. Biko Chineke ọbasi bi n'igwe ụmụ gị ndị Adazi na ndị ikwu na ibe agbapụkwa na afọ Adazi nnu ndị agaghị ekene ndị agaghị otuto ka isi mee wee nọ n'ala ndị dị ndụ wee ruo taa. Biko ka ị bịa gọziere anyị ọchị ji n'aka ọkụrụ anyị ndị nna anyị ndị ji ego n'ibe ọkayasị ọdị akụ eze nne Michael ọdị akọ Ọgọst na Obi Ekezie isi mmiri eze na isi mmiri onye na-akwanyere akọkọ ibie ka a na-eke maka na ọkpọrọ ka esi eme na be ndị mmụọ ka esi eme na be ndị mmadụ. Ihe ọnwa na-emere Adazi ebe ọ na onye ọna nọ ya na-eme aṅụrị na ọkwa ihe ọma na-emere Adazi maka nwanne anyị nwoke dị mmiri ọma Chukwu na-abịa azụ ọbọ taa imezu omenala ndị nna anyị ebe dowere anyị na onye ọna chiri ọzọ ga-abịa azụ ọbọ taa. Anyị na-ekele Chineke ka anyị si wee dị ndụ wee kweta ịbịa mezuo omenala na ndị nna anyị hapụrụ anyị. Biko Chineke ịmakwana ihe anyị bụ n'obu ihe ọma ya dịla Adazi Nnukwu mma dịkwuru anyị mma ihe anyị na-ayọ Chukwu ka o yechika nka dịka nka ahụike ogologo ndụ ịfụnanya ọganihu onye ọna mma onye dị asụkọ dị nkọ onye sụka akụluo ụlọ ọlụju ụmụ ya ike nke Chineke onye aka ụmụazụ anụrụ a na-egbu wee ndị nna ha aka na ndị nne ha aka. Biko Chineke otu nwoke ọnụ anyị kpọgbuere ihu eziri anyị erute ịkpachicha ebe anyị n'ụmụ ibe anyị na-enwezi aṅụrị azụ ndị Adazi azụ ikwu na ibe si na Jọskas onye nwe anyị ebe a na Yoruba n'ụmụ n'ebe ojubo ojo mere kingdom na nghọta Adazi Nnukwu Obi-Wan age square ka ọ gọ ka o lele
Letano Dichie, Oyisi Dondo. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Im àkúgbò mẹ́ta, Oyisi Dondo na Nnukwu. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Im àgbètú ní o débùtì Oyisi Dondo na Nnukwu. Ànàmàsí ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ẹ̀ka na kúrèsé omi ike. Ọ̀pọ̀. Ànàmàsí ọ̀pọ̀sọ̀lì lẹ́nu. Ẹ̀ka na Obedi Kọ́ọ̀lìà. Ẹ̀ka na Uda Digo. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ẹ̀ka na Wẹ́wẹ́ na Tọ́ntọ́. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Dim ebe kò ní kẹ́. Ìwọ̀ ọ̀tíágá. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ẹ̀ka na Akụkụ Ome. N'ọ̀kpala Egiri. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ẹ̀ka na Obi Ekwunie n'ụmụọkpala n'olu. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ẹ̀ka na Udebe Ndụe n'ụmụchi ime Kingdom. Ochiri, oze ka nka o. Dim ọ na-anarue Ogburugwu. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ẹ̀ka na Ogburugwu n'Ịlọmolu. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ẹ̀ka na Ọdụgwe ọkpala Ọhapụna. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ẹ̀ka na Emekwu Nwanne n'Ịlọmolu. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ẹ̀ka na Ugorabọ n'Etiti. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ẹ̀ka na Edelebe Akụ n'Ọkpala Gboo. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ẹ̀ka na Olive Jidọfọ n'Etiti Village. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ẹ̀ka na Emejulu n'Amụide Kingdom. Ọ̀pọ̀sọ̀lì lẹ́nu. Ẹ̀ka na Eze Akụ n'Ọnụ n'Amụide. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ẹ̀ka na Ọbabakagolo Ogbu Ụmụnwaneke. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ẹ̀ka na Nwachinebelu n'Ụmụdike Ọkameje. Ọ̀bọ̀wò kọ́ lẹ́nu. Ichie Chinebelu na Digwadebe. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ichie Amadebe Nwanne n'Ụmụọkpala n'Olu. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ichie Ndafanya n'Ama Ọjị London. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Nnukwu na Nnukwu n'Ọkpala Gboo. Ọ̀pọ̀sọ̀lì bí a lẹ́nu. Ichie Chinakwu Eze n'Osi Emekwa.